Ehe, ndị Igbo, ndewonu. Aha m bụ Maazị Sugarman, onye eji ọtọ bịrịbịrị maọkwanụ onye ube one of Africa wee mara. Ebe ị na-elele anyị ugbu a bụ na Sugar Family page. Ọ bụrụ na ihe ọma na-adị gị mma, nwanne m, nwanne m nwoke, nwanne m nwaanyị, biko tinyere anyị akara ịhụnanya ma sonyekwara anyị. Onye mụ na ya nọkwa n'ebe a bụ lọlọ m, Lọlọ Roberta. Kelee ndị Igbo. Ndị Igbo, ndewonụ. Ndị Igbo, ndewonu. Anyị ji ilulu bịa taa. Ilulu anyị ji bịa nke ụbọchị taa bụ ilulu nke na-asị, nwata bulie nna ya elu, akpa amụ ayọchie ya anya. Nwata bulie nna ya elu, Nwata bunye ilawe ilayewu, akpa amụ akpamu ayọchie ya anya. Ayoche anya. Nwata bulie nna ya elu, Nwata bunye e ayelu. Nwata bulie nna ya elu, Nwata bunye ayelu, akpa amụ akpamu ayọchie ya anya. Ayoche anya. Otu a ka ọ dị. Ngwanụ, ka ọ dịwazie mgbe ọzọ. Udo dịrị unu.